ọchịchị etiti ekwuole na anwụchiele ndị kụrụ Joe Ajaero ihe, ndị ahụ kụchara ya, ndị ahụ wakporo ya kụcha ya n'Owerri here. Is a wonderful development, is a powerful development, very welcomed one, you know. Mana unu agaghị abịa, unu agaghị aghọrị anyị, unu agaghị ogbu nwaanyị lai unu agaghị abịa sị anyị unu anwụchiele ya prosecuting. Gbaanụ ha n'anwụ. Oh yes, gbaanụ ha n'anwụ. Parade them. Let the commissioner for police Imo State parade ndị mere attack Joe Ajaero. They should be paraded. So I'm here NLC no ọchịchị etiti kwuru before her call of this strike. You know, I'm here kwuru before her call of this strike. So I think one of the conditions should be ka parade ndị ahụ. She gbaa ha na AIT, gbaa ha na Arise Television, gbaa ha na Channels, gbaa ha na CNN. Anyị chọrọ ịhụ ha. We want to see them. We want to know them. Aha ha ogene, ha wunde ebe onye deal ha. These are the details anyị chọrọ ịnụ. So unu abịala gwa anyị ejile anwụchiele ndị kụrụ Ajaero ihe. We are prosecuting them. We have arrested them. This and that, that and this. Anyị abụrụ ụmụaka. Nwere ụmụaka ebo. Parade them. We need to see. Anyị chọrọ ịhụ ha. Anyị chọrọ ka ihu agba na newspaper, agba na television. Ka anyị jiri ha ma akụkọ sịrị. We want to see them. Ndị ahụ kụrụ ya ihe. Anyị chọrọ ịma ha. Anyị chọrọ ịmakwara ndị deal ha. Mara ha ma ha bịara n'onwe ha ka o nwere onye deal ha. These are the things, these are the details we are looking for. Oh yes, ọ bụrụ na NLC na federal government assault out these particular details. Ọba kwuru strike unu gawara n'izizi o. Onwe dị isi. Onwe isi honestly. You people chime ihe unu emeruo ya emeruo. Unu chime ihe meruo na emeruo ka ọ dị ụda. Na kụrụ NLC chairman ihe. Wonderful. Unu ala strike. Wonderful. Then unu akwụsịkwanụ strike. Wonderful. But what are the details of your meeting with the federal government? Ihe ndị anyị ama ya. I actually have any other details, so but as far as unu lara strike because na akụrụ NLC chairman ihe, we need to know the people kụrụ ya ihe. I need to know ha ndị kụrụ ya ihe. I need to know the pictures of ndị kụrụ ya ihe. Police need to parade ndị kụrụ this man ihe. Or else onwekwa ishi who strike unu lara. Lie. Onwe ishi. We need to see them paraded. We need to see them paraded. We need to see their names mentioned. We need to see their faces. We need to see them in handcuffs. That is the only way. Ihunu na nako na ejidekwe ha, ejidewe ha. Or else, strike enwe ishi. Imagine you just wasted Nigeria's time and unu kwesịrị ka prosecute the NLC. Yes. Ọ bụrụ na NLC didn't go into details of making sure na ndị kụrụ Ajaero ihe na parade ha, ha gwa anyị ndị deal ha ọrụ. Gwa anyị ndị sị ha kụrụ Ajaero ihe. You know, enyocha because we know heads must roll. We know heads must roll. Ka ọ hapụ iwu na ajọ so they scam why say anyị na-ejidele ndị kụrụ ya ihe, ejidele ha. We are prosecuting them. They have been arrested. I call off strike. This and that. All these things will trash. Barbara Dash. All these things will Barbara Dash. We need to know those who beat up Ajaero. We need to see their faces on newspapers, national newspapers, local newspapers, blogging. Blogging, yes. Blogging everywhere. We need to blog them. I need to reuse her for akukosere. I need to reuse her. Manande ha, manama ha undimo. Ka ha unde sheshi bobata. Manande dile ha. So that ọbụrụ na otu a na-ebe ebubo na ọchịchị steeti Imo dile ndị ahụ. Then ndị ahụ pụta sị mba o na ọgwụkwọ ọchịchị steeti Imo dile ha na ha sheshi bịa, ha shi Lagos, ha shi Abuja. Yes. So we need to know these things. We need to know these things. Ndị ejizila anyị egwu n'obodo a. Or else, a man na strike a waste of Nigeria's time and they prosecute to NLC. So we are still watching, we are still waiting. Aburu na ichu nu ta chu de echi. Anya ho ha ndị kụrụ Ajaero ihe. Anya ho ihu ha na newspaper. Then anya mara na unu just scam all Nigerians. Last strike 2 days, waste our time. Last strike in Imo, waste our time. I'm telling you, hapukwa mba na manjakri ihe akwụ ihe egwuregwu. Ihe akwụ ihe egwuregwu. They should stop playing with our intelligence in this country. You say they beat you up. You need to ask them to, you need to see those people. In fact, personally, you need to go there and see those people face to face. You know, these people. Can you happy they make a school? You know, I happy they make it is very important. Very, very important. So, Joe Ajaero and NLC. We need to see the faces of Ndekurugi on newspaper. We need to see them paraded by the police. We need to see them displayed
on various blogs. I usually have a newspaper review. Oh, him neku. So they will anyo game. Many also. Parade nunda. Yes, we have arrested. Yes, we have arrested. We need to see them. We need to see them. Very, very important. Parade no ha. Kai hu ha. Kai hu ha ha ha. Oh, hi chorema. Thank you very much.